n'oge 19 kiridim ebelebe na-egbu ọ dawa etigim ọ wee mmefu ego na ghọta mgbe ahụ ihe ị ga-agba onwe gị abụrụ ntinyecha ife n'isi o mechaa ma ebido ụwa n'isi amami na ghọta ndị gara panya n'oge kperekete m mgbe elu bụ ala ọsa mgbe ezi dị n'ukwu ụkwa ha ga-akọta saịn a ọ dawa saa gị signalụ nwaanyị gị na ya sosi mgbabilie ka anyị gbawa ya agbawa amami na ghọta ka ọ dị igba mụrụ nzamama ọzọ bụ otu aka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ ije di na nwunye nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 bụ ihe omume ahụ anyị na-anọ na-elebakene ya anya bụ ihe ahụ na-ese okwu n'ezinụlọ ọkwa anyị gbara gị ya agba na o nwere ala ka o si kwu elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ya bụ ihe omume mgbanụ lere m elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 4 gata elekere 5 nke mgbede n'ihi ya ka ọ dị Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma na nwaada Clara nwoke ọcha anyị awụchala ịbịa mee ya ka o yi ife mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa nwaanyị ọma o nnọọ kedu ọha na eze na-ege ntị Igbo ndị ọma mgbede ọma nọ ka eke unu mere eji m aka n'ọfụma sị mgbede amarụ nọ ma ndewo nọ egwu a na-ada na mgbede a onwe na eso ogene sukusu kedu ihe sukusu meaniri awo okwu ndị mgbe gboo sukusu mana ị chetara mgbe a na-akpọ egwu a n'oge 19 kiridim ha mgbe elu bụ n'ala ọsa mgbe ezi dị n'okwu ụkwa ọ dawa hey shaku isha gị mara na ụra atọ ekona na-aghọta ebe anyị na-aga ndị gara Gabon ndị gara Togo ndị gara Panya ha ga-aghọta egwu a nke ọma anaghị agba ọchị ntị na anya esula o maka na anya si oge eji anya ya hụ ya o anya agwụchala bụ na anya agwụchala ịbịa mee ya ka o yi ife ị hụrụ na mgbede a mụ na nwaada Klakla onye eze mkpọga mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọrọ gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ofefọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ oyi gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Godwin Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma o ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa ịmanụ ka o si adị redi na-ege na mgbede a ọ dị fa bukọta ya nso gbalie ya elu ghara anyị nke fọrọ maka na anyị agwụchala ịbịa mee ya ka o yi ife my lady colleague are you ready? Adị ready. Imi nere ihe? Adị ready. Okay. Ihe ị na-akọwa na ị dị ready. Adị ready. Let's go there. Mmerie gị na debate nke mgbede a. Ị ga-enye m gịnị? Mmerie gị. Gị nye m gịnị? Ị gawa otu ewerezie nkata kpunye gị n'ihu. Ọ ga-ekpunye. Ị ga ihe ga-eme. Hapụkwa m ọtakọọla m n'oke. Mmerie gị na debate nke mgbede a. Ị chọrọ ịdọtụ m n'ọta m? Ọ wee na-aga ewere nkata otu akpunye gị n'ihu si lee nwaanyị ahụ Uche meriri lee nwaanyị ahụ Uche meriri gị wụrụ Man U oge ga-awụ Man U wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nzamama ọzọ anyị agwụchala na mgbede a tupu anyị elube anya bụ ajụjụ anyị ji wụcha na nke taa nwanne ị gaala na Facebook anyị gaa ebe ahụ ga-akiriwe anya iruo na Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM jiri capital letter dee naanị Eko FM ECHO FM kliki ịkpam kiriwe anyị o nwere ajụjụ anyị ga-ajụ n'oge na-adịghị anya n'ihi ya iru ebe ahụ kliki ya bụ ihe ma egene kiriwe anyị ka ọ dị na mgbede a tupu anyị elube anya bụ ajụjụ anyị chọrọ iji ohere a mee ka ị mara na ihe omume anyị bụ ojesuru obodo nke ọnwa a ga-ada na obodo Egbu dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo n'ụbọchị Satọde nke a na-abịa abịa ịbụrụ onye Egbu chebiri anyị ịbụrụ onye Egbu chebiri anyị maka na anyị ga-awụcha
maka ya bụ gịnị oje zuru obodo bụ nke ga-ere ji n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 29 nke ọnwa Ọgọst a anyị nọ n'ime ya. Ebe anyị ga-anọkwa na-eme ya bụ oje zuru obodo bụ na All Saints Cathedral dị n'Egbu, bụ ebe a na-akpọ Ogodo Playground. Kedu ndị na-eme ya? Eko. Ịma ọ dị loud eko, ọ dị loud eko, ma ọ na-adịghị loud gị nwa m ihe ị na-ege. Amami na wata na mgbede a ajụjụ anyị na-ajụ gị dị gịnị nke gezie ntị. Nye gị nwa bụ nwoke, kedu ihe ị ga-ahụta n'ahụ nwaanyị gị kpebie na gị na ya agaghị eme enyi, ma ọ bụkwanụ na ị gaghị alụzi ya? My learned colleague, ime na adjust. Okay. Kedu ihe ọ ga-abụ ịhụta n'ahụ nwaanyị gị nwa bụ nwoke na-ege anyị ntị na mgbede a gị kpebie si fụrụrụ fụtụm eburu gị gbaa gị n'ala na ị nweghị ike n'ụwa gị na nwaanyị eme enyi, ma ọ bụ gị mee gịnị gị lụọ ya? Asị enye ndị ebe enye ndị ebe ntịta ntị na-ata ya ọ na-ewe ntị iwe. Nyekwanụ gị nwa bụ nwaanyị na-ege anyị ntị na mgbede a ma ọ mịo Mizi Cassandra It's Mercy, nwaanyị ọma na-ege anyị ntị, kedu ihe ị ga-ahụta n'ahụ nwoke ahụ gị ji ikpere ya enyi n'agbanyeghị line niile ọ na-eyuzu ụra gị? You are drawing me closer baby. Nne gị ọ na-ere ọkọrọ? All those lines ndị a na ị na-atọ bịrịbịrị. It was sugar and cane. It was sugar and cane. Your mom on a deal with minerals. Kedu ihe ọ ga-abụ ịhụta n'ahụ nwoke gị se burukwa gị gbaa gị n'ala ị nweghị ike ikpe nwoke enyi, ma ọ bụ ị gaghị eme gịnị ị gaghị alụ ya? Ọkwa okwu a ka anyị ga-eleba anya. Ịma mụnwa na onwe m ihe mere m ji wụcha na mgbede a wee bịa defend ya my own gender. Ka m kwuo ya hụ. Bịakwa ka m defend my own gender. Thank you. Kedu nke wụ gender gị? Ụmụ nwaanyị. Ya wee na-represent ụmụ nwaanyị. Mụnwa na-represent ụmụ nwoke. Aga m ekwu on behalf of ụmụ nwoke na-ege anyị ntị na mgbede a. Ihe ndị ọ na-abụ anyị hụ n'ahụ nwaanyị anyị asị anyị emejugo. Yes. Ihe ndị ọ ga-abụ anyị hụ n'ahụ ụmụ nwaanyị anyị hụ ka ụmụ nwaanyị na-eme ya anyị asị no way. Ụmụ nwoke ibe m, onye nke unu na ebe a, hopefully anyị ga-enwe mmeri. Ụmụ nwaanyị ibe m, nwada anọ m ebe a and ekwenyere m na anyị ga-emeri. Ụmụ nwoke penu ya pezuonu yo. Nwaanyị I bịara August meeting. Mmeri bụ nke anyị yo na mbido, mmeri bụ nke anyị yo na mbido, mmeri bụ nke anyị yo na mbido, mmeri bụ nke anyị yo na mbido. Unu ga-agwa ihe ga-eme. Mana asị mgbugbu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbọsa ka ọ bụ n'ihi ya ka ọ dị gị bụ onye na-ege anyị ntị nọrọ ebe ahụ eme na ngagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị ejizie nwayọọ mezie ka ị mara ihe nwoke ga-ahụ n'ahụ nwaanyị ya sị na o mejigo ya, ihe nwaanyị ga-ahụkwa n'ahụ nwoke ya sị na buru ya gbaa ya n'ala ọ gaghị eme. Nọrọ ebe ahụ agagharịkwala agagharị.
na-agakwa ma a na-agarubeghị ebe a na-agala egili ije ka bụkwa ọgịga anyị awụcha ha na bụ na anyị awụcha ha na mgbanụ ka ọ dị nye ụmụ nwoke ibe m na-ege ntị na mgbede a eji m n'aka na ihe ndị a ngaji ịrụtụ aka bụ ihe ọ ga-abụ anyị hụta n'ahụ nwaanyị anyị asị na anyị emejugo ya bụrụ ma mkpute ya na mgbede ọ na-asị yet ikwutere ya nkwa m na-ekwe ụnụ bụ na Clara agaghị emeri imu m onye gị nwa ọ ga-eme gị n'anya ime evidence mbụ ọ ga-eme gị vom n'anya iji evidence don't worry ya na na-akọ ihe a na-akọ ka anyị gawanụ ihe ụmụ nwoke ga-achọpụta n'ahụ nwaanyị ha chọrọ ịgba enyi ma ọ bụ nwaanyị ha chọrọ ịlụ ha ewezuga onwe ha sị na ha emejuole nke mbụ wee bụrụ nwaanyị na-ese okwu mgbe ọbụla na nwaanyị na-anaghị erubere di ya isi ọ wee no for men yes ịbụrụ na gị woman mgbe ọbụla gị na-esomokwu gị were esomokwu chizuo di gị ahụ anyị nwa bụ ụmụ nwoke anyị jụrụ ya ajụ ọwasị ka m na-atụ gị na-eme ihe otu akụkụ ikwuru eziokwu mana n'otu akụkụ e nwere ndị onye ha chọrọ ịghọtala ọwasị otu akụkụ ọ wezi ị nweghị ike isigide masị na mgbede onweghị nwoke ọbụla ga-anọ nwe ebe nwaanyị na-ese okwu ihe dị kwuru nsị gị na otu akụkụ ọ wụ eziokwu n'otu akụkụ ọwụkwe ya ahịa ịghọtala maka na a sị na another man's food ịghọtala oke ihe na-akọwa bụ na o nwere nwoke hụrụ esomokwu n'anya uche gwara m gị na enwere ndị ga-ahụ nwunye ha na gị na si ndị ebe onye a lewere anya ruo onye ya sị na ihe ọ chọrọ I beg your pardon uche m na-agwa gị eziokwu I beg your pardon uche m na-agwa gị nke wụ gị na Clara chekwa ka m gwa gị otu ihe ị na-aghọtaghị ebe ụmụ nwoke dị wee bụrụ ị hụrụ anyị nwa bụ ụmụ nwoke anyị anaghị eji agwa pis egwu exactly anyị anaghị eji ude anyị eme gịnị egwu ọ wụ ihe mere ịma ụmụ nwoke nwere ka anyị si eme ihe anyị bata n'ụlọ ma ụlọ na-enwu ọkụ nwaanyị ewere ọnụ sụnye ụlọ ọkụ anyị achara ya jee chọọ otu ebe anyị ga-aṅụwa mbọ otu a ka ọ dị mana m gwakwara gị na enwekwara ndị owu ya faya ahụ ka ha chọrọ na-asị gị ọwa asị n'ihi oke nju juru oyi ha nwa jụrụ ọwụ ụmụ nwoke na-achọ ka nwaanyị ahụ gbanwee mana nwaanyị ahụ achọghị ịgbanwe m si n'ihi ụdị okuko oke ịkụchakwa enwe nga nwoke na-ajụrụ oyi ya ajụfere ihe ga-aga ịhụ ya achọwa nke ahụ ọkụ na-ere ọzara ọwa asị uche m na-agwa gị Clara ọwa asị I put it to you na onweghị nwoke ọwụ n'ụwa chọrọ nwaanyị okwu na ụka asị m gị na nwaanyị okwu na bọtụ na gị hụ na ha chọrọ onye gịnị onye ahụ na-ekpo ọkụ nna asị gị ọwa asị onweghị nwoke ga-achọ ịlụ nwaanyị na-agaghị enye ya udo dị mkpa na-emebe nke nwoke na onweghị nwoke ga-achọ ịlụ nwaanyị oke okwu na ụka nwaanyị onye ọnụ nwa nwaanyị na-anaghị erubere di ya isi uche ihe asị m gị na ọwashi o mana m sị gị n'otu akụkụ ọwa eziokwu mana aka nke ọzọ you are sounding politically correct and I don't like it kedu ihe ị na-achọ ịkọwa ị naghị asị m na ọwa asị o mana otu akụkụ maka ihe m ji ekwuwu na are you a man onye ọwụla are you a man iwu nwoke let me analyze ka m break ya down ka m gbariere gị analyze lee ihe m ji agwa gị wụ na ị ma na enwere ụmụ nwoke jụrụ oyi jụrụ na mbụ aka onye jụrụ oyi na onye jụrụ oyi they can marry they can tally so ọ na-ediri onye kpega ọkụ ala my point ebe m si abịa now so ị ga-achọ na ị ga-abịa sị m na onye a jụrụ oyi ya bịa ga lụrụ ha onye jụrụ oyi Chineke ya gị meghe otu opịakata mpịam ihe ị na-achọ ịkọwara mbụ na o nwere ụmụ nwoke hụrụ ụmụ nwaanyị dị ọkụ na-ekwu oke ọtụtụ okwu n'anya uche agwara m gị ihe gwa gị even mmụta m na m si Chineke ikekwara ihe o so that is it agbala ngịsị ihe kwesịrị gị nnọọ politics ndọrọndọrọ ọchịchị wụ ihe kwesịrị gị ndọrọndọrọ ọchịchị wụ ihe kwesịrị gị gị na-akọ ihe ị na-akọ stop confusing me with these few points of yours. You have succeeded in confusing me rather than convincing me. Nwaanyị na-ese okwu mgbe ọbụla na nwaanyị na-anaghị erubere di ya isi anyị nwa bụ ụmụ nwoke si no exactly no exactly nwaanyị tupu ị na-alọta ọrụ ya na nebo na-ese okwu ịbatakwa na-abata ya atụbiri gị ikwu otu ekwuela 7 nọrọ na 8 na-eche gị ka ikpuru na-abịa nwaanyị na-anaghị erubere di ya isi onweghị ihe di ya ga-agba ya oge erube isi na ya women anyị nwa bụ ụmụ nwoke anyị si anyị achọghị onye dị otu a yes otu aka in one part o mana aka nke ọzọ
onwe ihe dị ka one part onwe ihe dị ka one part ụmụ nwoke achọghị onye ga-enye ha ọbara mgbali elu ụmụ nwoke achọghị nwaanyị okwu na ụka ọ bụla dị akwụkwọ nsọ mụ na gị na-agụ ọ sị ọ ka mma na ị gara aga biri na rooftop rooftop wo ebe dị closer to God ga-ebe ahụ ga biri maka udo mkpụrụ obi gị karịa na gị na nwaanyị na-ese okwu ga-anọ n'ime ụlọ gị na-akọ ihe ị na-akọ n'otu akụkụ kwụsị dị na support evil no I'm not supporting evil no you are supporting evil you are supporting evil you are supporting evil I'm not mana ihe m na-agwa gị wụ na nwoke jụrụ oyi agaghị alụ onye jụrụ oyi enwekwa ebe niile a ga-ajụ oyi gbara abaga ahụ oyi abaga ahụ kama ị ga-akpọ ihe ọjọọ asị gị n'otu akụkụ ọrị mma n'otu akụkụ kwa ọrịcha mma sọkwa ihe ọjọọ sọkwa ihe na-asọ ụsọ na-egbukwa egbuwo sọkwa ihe ọjọọ sọkwa ihe na-asọ ụsọ na-egbukwa egbuwo uche nwe mgbe m sọpọtụrụ kama ị ga-akpọ ihe ọjọọ gị na-epenti ya no I'm not painting maka na ị chọrọ inwe in this argument ike gwọrọ mgba gaa n'ihu bring it on ọzọ dị ka ibe ya ngwa ka nkwuo nke m ihe nwaanyị na-anaghị achọ n'ahụ nwoke ma ọ gị na ya abụọ na-achọ ị na-agbado ya gị na-efegharị ya gburugburu ka okpokporo isi mana nwaanyị abịa chọpụta ihe ndị a n'ahụ gị ihe dị ka adịghị ọcha uche adịghị ọcha uche nwere nwoke ndị ga-abịapụta ha adịghị gị ihu nwoke na-adịghị ọcha these days uche ha na-eshipụ opo ha adịghị ma nke oyi n'ahụ let me tell you uche chekwa m ekwucha my point before you defend gọ na those days ụmụ nwoke na-akpọ ure gị na-akọ ihe ị na-akọ ekwuchabeghị ikwuchala o gọ na those days ụmụ nwoke na-adị ure uche ị ga-ahụ ịgachala ọrụ lọta sakwa n'ahụ mba ya eburu ya alakpo then nke so n'ime echi enwere ndị ndros asụ n'ime a ga-eyi ya 1 week anyị ga-abalansị kwa ihe ahụ ikwucha anya balansị ya otu kedu kwanụ maka ụmụ nwaanyị na ịga n'ime ụlọ ha one nail one pant one nail ekonyecha ya n'osisi uche wait na ekonyecha ya na room ha gị na-akọ ihe ị na-akọ na ndị ka ha anụghị mana m na-agwa gị ihe nwaanyị ga-achọpụta n'ahụ nwoke ya sị mba ọwa aka na ọ gaghị aga ihe m na-achọ ịkọwa gị na enwere ndị na ha mepee ọnụ uche kwuo okwu ga-agbalaga ọ dị na nwaanyị then enwere ndị na do you know that ọ dị na nwaanyị ka ọ bụ na ọ dị na nwaanyị ka ngwa ọ dị na nwaanyị mana ihe m na-achọ ịgwa gị na ihe ị ga-enweta ebe nwoke nọ ga-esi mba o na ị ga-eme n'ihe nọ na ya oke ị mara enwere ndị na-ahụ ha zụrụ ihe eji asa eze brush saa n'ire gị saa eze gị ọfụma mba enwere ndị ga-asa eze a ga-asa ire saa n'ire sapụ n'ire na ebe ahụ dị the headquarter allegation na water ị ga-asa ire sapụ ya ọfụma continue laying allegation on women ya eme gị na-ese ise what cherekwa ka m gba gị chere don't be faster than your shadow gone are those days ụmụ nwoke na-adị deti n'ụwa nke ugbu a my fellow men awaziala anyị nwawo ntụ agbasa ntụ anaghị emesa anyị n'ahụ these days ụfọdụ ndị hụrụ isi efu na-eme aga-eme sports gị hụ mkpabụ emeli mkpabụ when last 1990 na ha dịrị ugbu a gị ihu nwoke na-anaghị aka avụ azụ ọnụ ya ha dịrị ugbu a gị ihu nwoke ọnụ ya na-esi isi mkpabụ otu ajị eju ha dịrị gị na-akọ ihe na gone are those days o men are wise now men amụrụ n'anya ka ọkpa gị na-akọ ihe na-akọ uche ihe m na-agwa gị ihe dị ire ihe dị azine ụmụ nwoke a na-agụ ugbu a ịhụ ha aha gị ụjọ ebie ha ọma mịrawa ha amịrawa ụmụ nwoke a na-ahụ ugbu a a na-arọsh ha na dem dey rush us gị na-akọ ihe ị na-akọ we na dị surprise na allegation ị na-ele yi on us Code! Should I bring it on? Bring it up. Should I bring it up? Let's go there. Kaiga. Ihe ụmụ nwoke ga-achọpụta n'ahụ nwaanyị ha chọrọ igba enyi o nwere ala ka esi kpọọ gị bee ibe gị rejiwa ka Regina. Okay. O nwere ihe anyị ga-ahụ n'ahụ gị anya achara gị. Clara kwuru okwu ure mana ure a dị ka ọkacha na ebe nwaanyị dị. Ọ ka njọ na nke ụmụ nwoke. Akpa dọtị. O nwere ndị na-ebu penti kọva kedu ihe a na-akpọ ya kọntena penti alakpu ụra ụmụ nwaanyị na-ebu kọntena penti alakpu ụra na-anyụ na uche ọ dị ire ihe kwuru na adị ire mana enwere ụmụ nwoke agacha mkposi iflush ya press ya bọtịn
flush ya mposi aga problem. ị ma na o nwere ụmụ nwaanyị pantị ha na-anọ n'ime mmiri getting to 2 weeks asabeghị ya. What are you not saying? Just press the button. Iche ya wụrụ problem. Just wepụta ihe a were nzie ya. Gị na-akọ ọ rara ahụ. Ure dị na level by level uche. Nke ụmụ nwaanyị dị ka ọ karịrị. Ụfọdụ ụmụ nwaanyị. Ike gwara nwaanyị oke ure nwaanyị akpadọte. Anyị nwa bụ ụmụ nwoke si no. Nwoke ure nwoke na-aga asa eze ya, nwoke na-aga asa ire ya, nwoke ndọrọsị ya na-eshi. Ịgacha ihe niile hiti niile emechaa gị, sụchaa gị n'ahụ, ga-eburu ya lakpuo. Yet na then the rushes. Ude rush. Ị jụọla onwe gị ihe mere ji arush anyị. Ị jụọla onwe gị ihe mere. Onye rush ga. N'agbanyeghị ihe ndị a niile na-arụtụ aka na then the rushes. Ashị ọcha, ashị. Uche cheke nga hiti mechara mma sụchaa ya like this. Ga-eburu ya lakpuo ụra. Mmadụ aga abata room ịnọ ya ekupụ ume ebe na-eshi tutututu uche mana enwere ndị ịkwapụ ụzọ ha otu ga-akwụcha aka na isi kwụcha aka n'imi sọ gịnị na-eme. Ilezi anya nwaanyị nọ n'ụlọ ahụ. Ọ wagashi. Nwaanyị nọ n'ụlọ ahụ. Ha dịla ugbu a ga-ịhụ ụlọ nwaanyị na-anọghị uche a ga-eyi shu otu ubudu mmiri arị. Nwoke asụrụ shu ịma na ụmụ nwoke na-aka asụrụ shu lọta ị ga-egale ya do ha ngịa ya nga ufufe ga-enye ya brizi ga-efesa ya ga-eburu ya dowe n'ụlọ ebe na-eshi tutututututu. Nasty, you are making noise. With this few points of mark. Next point. Uche nwoke na-ana akwili onwe ya ugwu. Nwoke na-ana akwili onwe ya ugwu nke chiri ya mma, John dị ya mma. Ọ pụta n'ezi igwe ikwu okwu, ya ekwu okwu vam. Nwoke kwesịrị ịhazi okwu ahazi. Ama m ghọtara nwoke ekwukwe n'okwu ọnụ nwa ụmụ nwaanyị alaike hụdịrị nwoke dị otu ahụ. Uche few men are not to be saying few words. Nwoke ekwukwashi nwoke ekwuola okwu. Ha dịlị gị ịhụ nwoke na-ekwu oke ọtụtụ okwu these days. Iji maatụ DJ Mafking gị since morning ị nọ n'ọnụ ya. Ha dịlị gị ịhụ nwoke na-ekwu oke ọtụtụ okwu. DJ Mafking is thinking about his life. Amaghị m ebe isi meta point a. Amaghị m ebe isi emeta point ị na-akọ. What do you mean? Eji m ekwu oke ọtụtụ okwu. Yes. Uche. Gema wo ka achị. Nwaanyị. Okay, nwaanyị ndị ji ekwu okwu ọkwa ya. So naanị nwaanyị ka e mere ọnụ ikwu okwu. Ịhụnanị ya nọ. A na-ekwu ọtụtụ okwu. Nwoke gara ikwu okwu ya hazie okwu ya hazie ekwu okwu. Few words ka hazikwa n'anya ahazie. Ya kwuru asị nwoke ekwuola okwu. Secondly, nwoke kwesịrị ịkwanyere onwe ya ugwu. Ọ bụ ihe niile nọ na skirt ọ rịcha gị mma. Ama m ịghọtara. Nwoke hazie onwe ya ahazie. That is ihe na-akọwa bụ na ụnụ nwa alaike hụ nwoke dị otu ahụ. Nwoke na-afịarị ihe ọbụla dịcha ya mma. No problem, nsogbu adịghị. Ọ na-arị mma, ọrụ mma. Should I bring it on? Bring it. Weta ya. Weta ya ịga. Anyị nwa bụ ụmụ nwoke, according to last meeting I mere recently. Nwaanyị na-eme onwe ya ka ọ bụ ya ka di ya. Nwaanyị na-atụ di ya n'ọnụ. Nwaanyị na-enyo di ya aka n'isi. Ka ọ bụ nke o kwuru ga-emerịrị n'ezinụlọ. Anyị nwa bụ ụmụ nwoke meeting anyị nwere last time anyị na-ebe ahụ kagbuo ya na anyị achọghị onye dị otu ahụ. Uche mụnwa na onwe m kwa nwaanyị na-akagbu ihe dị otu ahụ. Mana nwoke mee ka nwoke nwaanyị aga enwe ya aka n'isi. What do you mean? Amụ odogwu ya bụrụ odogwu. Kedu ihe ị na-achọ ịkọwa? Amụ na nwoke ya bụrụ nwoke. Kedu ihe ị na-achọ ịkọwa? Ọ otu ihe a ka m gwa gị. Ya wee na support n'efu. No. Ọ naghị adị mma mmadụ na-egwu mmiri a na-ahụ azụ ya anya. Ya wee ihe ị na-achọ ịkọwa bụ na ọ dị mma ka nwaanyị na-enyo di ya aka n'isi. Asị gị na akagburu m ya enu ihe m kwuru zọkwu. Na ọrị mma nwaanyị inyo di ya ma ọ nwoke aka n'isi. Mana m sị gị na amụọ na nwoke ya bụrụ nwoke. Okay. Yes. Akpọrọ odogwu ya dịgara edegara. Ma kpenyere. Mana kedụkwana ihe mere o nwere ọtụtụ ụmụ nwoke dovu aha ha ebe ha na-adị gentle. Behave like a man. Ha enweghị nsogbu mana ịnweta ebe nwaanyị ha na-atụ ha n'ọnụ. Ebe nwaanyị ha na-achọ ka ọ gwụchala so naanị nke ha kwuru. Ọ kacha n'ezinụlọ ebe nwaanyị na-aka akpata ego karịa onye nke nwoke. Nke nwoke tụọ ya atụgharịa maka na asị ogbenye anaghị azụ ome ọkachie. Nke nwoke kanye ya aka hapụ. Gị na-akọ? Ihe m na-ekwu nke m onwe na Uche. Gị dị bold na-edefend onye dị otu. I'm not defending. No, you are defending that person. Uche, stop that. No, you are defending that person. Uche akọkwala ebe ahụ ị na-aga.
m sịrị gị na akagburu m nwaanyị inwe nwoke aka n'isi n'ọrụ ha mma mana sị gị nwoke mee ihe o ji wee wuru oke Clara kpọọ ihe ọjọọ ihe ọjọọ ọ bụ ihe ọjọọ o nweghị ihe kwesịrị ime nwaanyị n'ụwa ịṅụ di ya aka n'isi uche ma agwọ eme ihe o ji wuru agwọ ụmụaka ejiri ya mee gịnị kee nkụ so ka mgbabiwekwa ahụ ebe ahụ I don't want to go further ka mgbabiwekwa ahụ ebe ahụ aga m afọlụ okwu ahụ ebe ịgbabiwere ya yala aka bring it on uche ada dị ka ibe ya wee bụrụ akwụkwọ nkwụ gwa gị chekwa m ekwucha bifo ihe chọrọ ikwu kama ihe asị enweghị m ike ịdị ndụ gị inyegide ụmụ nwoke ibe m asị n'isi nwoke na-adịghị agba mbọ ka nwoke kwesịrị ịgba mbọ ka nwoke maka na ọ ya wụ isi nwoke kwesịrị ilekọta ezinụlọ ya akwụkwọ nsọ kwuru ekwu na nwoke na-aga elekọtala ezinụlọ ya anya dịka gịnị chetara m ihe ahụ o kwuru onye na-ekpe ya ekpe na onye na-ekpe ya ekpe ka ya mma is worse than an infidel. Thank you. Ka ihe mmiri ga-eji bụrụ nwoke ị ga-elekọtala ezinụlọ gị anya ama m ịghọta enwe isi wee ebe ihe niile a na-ebido n'isi ama m bịa ledawa ihe ndị ọzọ ọ bụrụ na isi eme ihe o ji wuru isi ka ịkwana ihe ọzọ i mere respect ka mbata n'okwu a nwoke kwesịrị ịgba mbọ ụfọdụ mgbe chere ka mkpuchi uche nwoke ga-abụcha ịbọ ya afọ odo aka n'ihi na nwunye gị na-agba mbọ nwunye gị na-emere gị nte emere gị imo akwa ịhụna ya ihe ji eme iji asị nwaanyị bịa fee di ya aka which is too bad mana nwoke mee ihe o kwesịrị ime dịka nwoke feed your family gaa pụọ gaa chọọ ihe ezinụlọ gị ga-eri nwee ike ọgwụrụ na iwetachaghị but wetatụ something ịma asị atakata egbe buru ọkụkọ ata nwa ọkụkọ gara aga were eme oriọma ọkụkọ ya gachisa nnekwu ọkụkọ gara were ụmụ ya chisa listen to me and listen very well asọkata eze arụrụ ala anya otu ụbọchị ekpuru nkata n'ihu gba ya okwu ha adịghị gị ihu nwoke dị lezi n'ọchịchị Tinubu a yes ha adịghị gị ihu nwoke dị lezi uche aka hụ nkọ ihe mere nji malite site n'ịtụọra gị ilu na atakata egbe buru ọkụkọ atawakpa nne ọkụkọ gara were ụmụ ya chịsa ị na-ajụkwa dị onwe gị maka ụmụ nwaanyị bụ so naanị oriakụ ọwụ na chike ugbu ị na-ekpukwa dị maka ụmụ nwaanyị bụ Dorati uche adọrọla ha n'ime ụlọ nwe ihe ha na-eme ibe ha na-agba tikim tikim gị chefuo ịma asị atụla m n'ọnụ amakwara ma gị jie m this evening ịma asị abịa na marriage 1+1 wo 1 aka weta ọnụ eme gịnị ọnụ ejo exactly kedu ihe mere nwaanyị ga-eji nọrọ n'ime ụlọ ke nwoke na-arụ ọrụ ka jake ya arụchaa bata nwaanyị erie nwaanyị anaghị eche ka ọ ga-esi enyere di ya aka n'ọchịchị Tinubu a ihe siri ike gị na-ebula eme my fellow man uche gaa n'isi ụtụtụ na Douglas every morning ke ndị na-ahụ ebe ahụ every early hours of the morning ọwụ n'ụmụ nwoke gaa na Wedra Junction uche ụmụ nwaanyị ma gaa na Wedra Junction na mgbede a ihe ị ga-agụta ebe ahụ wo highest ga-egote ụmụ nwaanyị atọ gaa na Douglas as early as 3 o'clock 4 men fu garando uche chere m ekwu kedu ndị na-akpọ gị na bọsini ụmụ nwaanyị na-akpọ gị ịhụlala ya lọ ike gwara ọrụ na ahụ gị ihu nwaanyị na-anya bọs imo kedu ndị na-ebu gị na bọs imo simenti a na-ebupụta n'ụgbọala kedu ndị na-ebu simenti trela a na-anya kedu ndị na-anya trela ụmụ nwaanyị na-aga trela nyaga trela ya na-eji mọzụl anya AI ya AI version trailer uche ihe m na-agwa gị let me continue ihe m gwara gị continue with your line gaa n'ihu ya wasị na ya ụmụ nwaanyị apụtala erege ose erege nka a na-adọlị nwaanyị ji wuru na nwoke mụọ nwa mụtabe nwa ya na-ebe ihu nwoke kedu ahịa ọgwụ ịma nwaanyị na-ere na ike ọnụ nwa nwoke na-anaghị ere uche chere ka ihe mere na o ruchara n'ogo nke na ụmụ nwoke ibe m na-erecha egusi uche calm down ụmụ nwoke ibe no I'm losing it ụmụ nwoke ibe m na-erecha ose ka ihe mere nwoke ụmụ nwoke ibe m na-erecha azụ ndụ uche calm down and winning you this know and winning you and you know ụmụ nwoke m ji ebicha ụgwọ ụmụ nwoke ibe m ji ebicha ụgwọ uche I'm against that but m na-agwa gị na iwaka ugbu a na ụmụ nwaanyị na-agbazi mbọ ka echi adị karịa ụmụ nwoke na-eme ka ị mara na ụmụ nwoke na-agbazi mbọ ka jake ụmụ nwaanyị na-emezi ihe siri ike na nke ikpeazụ a arụ ụlọ na-akwụnwa na-eme nteme imo nwoke ọtụtụ nwoke na-efe oduzi aka dịzi too lazy uche ekwuchi ike with my full chest ọtụtụ nwoke na-adịzi too lazy ụmụ nwaanyị chigazi ọkụ onye mụcha na ọmụtabe nwa ya na-ebe
ya na-ebe ma nwoke ma nwaanyị maka na ụmụ nwaanyị na-emezi ihe siri ike na families akụkọ ụwa ịbịa na families ndị ka abazuru na ụmụ nwaanyị what's me right ya ọkwa what's me right ebe ị na-ekpe otu onwe gị wrong ikpe otuchi onwe gị wrong gị mkpe otu gị right bring it up gị na-akọ ihe ị na-akọ bring it up ịma ihe nwoke wuo uche na nke ugbu a ụmụ nwaanyị ịlawa ọrụ this evening without nwoke ị gaghị alarụ onye kwuru how ụmụ nwoke wu how joy to the world ichefuola ihe asị anyị ma wụ joy ahụ e nyere ụwa uche gị na-akọ ihe ị na-akọ uche ọkwụsị m bring it on weta ya ị hụrụ anyị ma bụ ụmụ nwoke nwaanyị na-edunyere di ya azụ n'abalị ma ya na di ya rahụwa ụra o wee no for us okay o were the flag uche a condemn m ya ma alụọla go ma alụọla go iwu nwunye eru n'abalị gị dunyere di gị azụ ụfọdụ ndị na-asụ jean a condemn ndị na-asụ tight mana uche n'obi tiwara etiwa na nke egbepịara egbepịa on behalf of my fellow men anyị condemnụrụ ya ọsọkwa gị ma gbuo onwe gị na mma ịwụrụ onye na-edunyere di gị azụ ị na bak di gị ka ma gụa uche ngwa the problem anyị agaghị ala eke gị ka ihe nwoke a mere eji wee dunyere ya azụ ụfọdụ mgbe lee m agwa gị ọtụtụ ụmụ nwoke ndị a ha na-eme ihe ha kwesịrị ime akụkọ ọzọ dị ka ibe ya wụrụ ka m gwazie ga onye obi ọjọọ wụ onye obi ọjọọ e nwere ụmụ nwoke na-enwe mmụọ nwaanyị obi ọjọọ wụ nwaanyị obi ọjọọ o nweghị ihe dị ka gịnị ka nwoke ahụ mere gị na-akọ ihe ị na-akọ there is no smoke without fire uche sometimes fire na-elubara n'oge ndị amụma baalụ n'akwụkwọ nsọ hụrụ smoke fire elubara from nowhere gị na-akọ ihe ị na-akọ look at you nwaanyị na-edunyere di ya azụ n'abalị ma ya na di ya rahụwa ụra o wee no fa anyị nwawa ụmụ nwoke uche mụnwa na onwe gị na sọpọtụ sọ ọrịhụ mma mana ke ihe nwoke mere nwaanyị ji wee dunyere ya azụ abịa na alụmdi na nwunye ke ihe wụ ihe o mere mgbachirenụ ka ime ihe analyze o nwere ihe a ga-ahụta na alụmdi na nwunye a na-agaghị agbaghara a ga-agbaghara kedu ihe nwoke ga-eme gị ga-eji kpọchie obi to the extent ịbak ya not only ịbak ya o not only ime gịnị ịbak ya ya sụrụkwa jin n'elu ya sụkwasa ya tight okay oyima na ọ na-agbawa obi then uche another point wụzi ị ma na enwere ụmụ nwoke na-enwe mmụọ mgbaghara uche ka anyị kpugode nwaanyị ihe butere ihe a ọwụ ihe butere nwaanyị ya azụ no mata ka m gba gị o n'agbanyeghị ụdịrị obi nkume nwoke nwere ọwụghị nke abalị 1 2 3 nke abalị 11 nke abalị ọ ga-agbaghara wait ị gbaghara ha m na ihe m mere gị na-abọ m sham who does that kedu ihe mere ọtụtụ ụmụ nwaanyị na-eji arịọ dị ha ihe n'abalị ahụ then school fees a na-arịọ anya nwa ụmụ nwoke school fees n'etiti abalị ị jụọla why n'agbanyeghị mmehie niile nwaanyị a mejọrọ gị anya nwa ụmụ nwoke ga-akọnsida n'abalị ahụ gịnị mekwaranụ asị nwaanyị gbaghara di ya ya bak ya di ya dute na enwere ihe nwoke a mere ya ọ na-agaghị agbaghara enwere uche ọ na-agaghị agbaghara agwala gị na enwe ihe ga-eme continue supporting evil uche I'm not supporting evil continue supporting evil uche I'm not and I will never m sị gị na ka enwerela ihe nwoke a mere nwaanyị a ji dọnyere ya azụ aka onye ji rụọ mmadụ ka a ga-eji arụ ya maka na there is no smoke without fire mgbe ụfọdụ ọkụ na-atabara without smoke uche and secondly enwere ụmụ nwoke na-enwe mmụọ mgbaghara uche enwere ndị ụmụ nwoke nwee no smoke without fire gas ị na-eji esi nri smoke ọ na-ahịa ya ga-ehụ ọkụ elubara akụkọ ụwa uche cherekwana ekwuchabe m bring it on the feathers bring it on ihe m na-agwa gị another point na-enwere mana enwere ụmụ nwoke na-enwe mmụọ mgbaghara ihu nwoke na-enwe mmụọ mgbaghara ka otu ị ga otu ya spirit ya nke ya ga-eshi ata ngụrụ there is no way uche Clara, give me point. Ya point ka m na-enye gị there is no way nwoke ga-eji nwe obi nkume gị bịa mewe expect ka nke nwaanyị jos bịa dansịgharị up and down uche mana enwere ụmụ nwoke na-akwụ nwunye ha ihe mana ụmụ nwoke na-akwụ nwere nwunye ha mee punching back ihe mere gị bụ na obi kikirịrịrịrị ịhụtụbeghị ebe nwaanyị kpọchiri di ya na belụtụ ọ bụ ihe na-eme gị oge mere iji ekwe ihe a niile uche dọba nwaanyị mere na Aba onye gburu di ya nwaanyị ya ngwa lee vidio ndị enyi akpọchiri ụmụ nwoke ole lee otoshi na-akwụ onye gburu nwaanyị kedu onye gburu di ya na Aba ọkwa nwaanyị ihu vidio nke ahụ nwoke anọ na-akwụ nwunye ọ chọrọ ime inherit properties ya aga were di ya gbuo uche ịhụ na ya nga damanụ nọ na-akwụda gị akwụ ya
ka ihe onyonyo nke ọzọ Clara o anya nwunye ya hazi nga ị ga-amara eziokwu ga-atọpụ gị n'olu you have to know the truth ọkwa na mgbede ị ga-amarịrị eziokwu ahụ ga-atọpụ gị n'olu obi kikiriri arị ha mma nwoke nwere obi kikiriri ịgụtụ ka nwa gị chefuo na nwaanyị wee onye ga-elecha gị otu a ya sị gị ịgbawa ya okpu ya sọ wee ebe ị na-ahụ ike ebe ị hụrụ ya ọ wee ebe ị na-ahụ ike ebe ị hụrụ ya ịha akwa nwaanyị ahụ pụwa ya sị ya bụrụ na iwu nwoke bịa kụọ m ihe ekwu ya ekwu listen atụla m n'ọnụ ekwu ya ekwu akala aka nwaanyị ejidela gị na belụtụ ewezụga na anyị nwawa ụmụ nwoke amaghị m ụdịrị spirit Chineke jike anyị self control ghọta ihe ga-anụ awụrụ ha moo chetụrụ ha moo gị igwu nke nwaanyị asị ya bụrụ na igwu nwoke beat me o nwere ada ka nke nwoke na-eme ka ọ na-eweli aka ogbuo ọgwụ ebe ị na-ahụ ike jewa n'ezi ka gị na ụmụ nwoke ibe gị tụbiri ya ha ka na-eman le nwunye ya ga-akụwa ya ha ka na-ewu maanị ga-eji lee di ya jide ya na belụtụ uche asị onye gaji igbo ọgụ ya bụ nsogbu ịdụ aka n'ọnụ kedu ihe mere nwaanyị ga-eji jide di ya na belụtụ ịsọpọtụ ịbụ na gị amawala ahụ gala akọ ihe ị na-akọ ụmụ nwoke ibe ma you there? Are we winning this? We are winning it. At the Lagos meeting. Mary ihe meela gị abandon. Ọsị ụmụ nwaanyị abịara Lagos meeting ebe. Kode nke ọzọ mgbage ntị. Ị hụrụ anyị nwa bụ ụmụ nwoke ihe ọ ga-abụkwa anyị hụcha na ahụ nwaanyị anyị asị no ma enyi ya o ma ọlụlụ ya o ya buru gawa nwaanyị ga-akparị nne na nna anyị nwaanyị ga-akparị nne na nna anyị o nwere onye nke bịara na soshal midia kwuo na ọ gaghị alụ nwoke nne ya dị ndụ ma ọ bụ nna ya dị nwaanyị kwuru ya ị gaọla ugbu a ọ dịghị mma uche lee m agwa gị anyị na-asọpọtụ ịvụ asị m gị ọrị ha mma maka na echi ya nwakwa nwaanyị ọ ga-enwekwa ụmụ ịghọtala a ga-amụkwa ụmụ nke ya mana uche imee na investigate mara ihe mere nwaanyị ahụ ji kwuo ihe ahụ maka na enwere ọtụtụ ndị ajọ nne di uche mara na enwere ọtụtụ ndị ajọ nne di continue supporting Eva I am listening ọ ihe mere nwaanyị ga-eji mepe ọnụ kwuo na ọ gaghị alụ nwoke nne ya na nna ya dị ndụ ọ dị very bad ọ dị very wrong ya nwe ikwu ihe dị ụta mana enwere ajọ nne di ịmana enwere ndị na-eji anya ahụ nwunye nwa ha onye we onye ọma ọ dịghị onye we onye ọma ma otu Clara iwe onye ọma ọ dịghị onye we onye ọma ma otu ịmana enwere ndị na-enwe conscience onweghị onye we onye ọma ịmana enwere onweghị onye ga-asị nne di ya ma ọ bụ nna di ya wo the best otu a ka ọ dị gị na-akọ ihe mana we adjust to accommodate everybody akụkọ amami ghọtara mana enwere ndị nne dị na game ha sị gị sọfọkwa nke ị ga-asụọra m n'ụlọ ikpe ụbọchị echi ga-abịa abịa ọ dị ego o nwere do you have any other point? Yes nwoke na-enwe conscience uche nwere ụmụ nwoke na-enwe conscience uche do me wetin you know say if I do na-echekwa na oge wepụta point uche gị na-enwe onwe ya na-atọ nwoke na-enweghị conscience uche conscience abịa na conscience kedu obi ọjọọ ka nwaanyị ga-aba akị gị n'abalị uche kedu obi ọjọọ ka nwaanyị ga-asụ tight n'abalị uche kedu obi ọjọọ ka nwaanyị ga-asụ jean n'abalị akwa m wepụtara point allow me to digest it now allow me to help you explain it uche mana enwere nwoke gasị gị na ọ ga-aga meeting ya eti gị isi pere gawa chọrọ nwaanyị ọzọ gawa chọrọ Nkechi gawa ya sị gị na uche enwere ndị kedụkwanụ nwaanyị a na-anọ ebe a na-acha akwa agba ya enyi n'ime ahịa cherenụ ha gawa ahịa ha rikpu ebe a na-acha akwa n'ime ahịa nwoke agbadoghị ebe ahụ nwoke ya na-awụ ya na-akọ ya sị gị kwụrụ gị na-agba iwuru nwoke dị ụta mba no way nwoke ga-asị gị kwụrụ ebe a anyị nwa ụmụ nwoke uche ya kpọọ gị good morning no matter how angry anyị dị anyị nwere conscience Jesus is Lord anyị nwa ụmụ nwoke majority of us nwere conscience hey uche wait isunu nwere conscience a na-enwe a lot of alụkwaghị m a na-agbazi arụkwaghị m check the root cause
ọ nwoke check the root cause ịbịa ị ga no ị ga-ahụ na a na-agba n'ezi ke nwoke na-agba n'ezi ke nwoke na-agba n'ezi ọ megekwa enyi ebe a ọ megekwa enyi ebe a ọ megekwa enyi o nwere conscience ya na-emegharị enyi up and down o nwere conscience ya na-esi ofe gbara mmiri o nwere conscience nwaanyị nwere conscience ya na-esiera di ya ofe gbara mmiri uche si ofe amaghị esi dị n'ite ọ gaghị adị zụzi ụmụaka ọ gaghị azụzi ihe ọma na-adọta trouble from nowhere o nwere conscience ọ na-amaghị ka esi eme economic akpagịta ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị oghere ịkpọbata nye gị ma bụ nwoke na-ege anyị ntị na mgbede a support me o support me maka na ama m ihe m na-ekwu na mgbede a gị ma bụkwa nwaanyị na-ege ntị support me onye kedu ihe ị ga-ahụta n'ahụ nwaanyị gị kpebie na gị na ya agaghị emeghe enyi ma ọ bụkwanụ na ị gaghị alụzi ya nyekwanụ gị ma bụ nwaanyị na-ege anyị ntị na mgbede a kedu ihe ị ga-ahụta n'ahụ nwoke gị ji ikpere ya enyi ma ọ bụ ji ịlụ ya o ruo n'omume bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 ma bụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị ma ọ bụ na WhatsApp anyị zibatara anyị ozi nke ọbụla ị ga-eme na mgbede a gbalịa gbuo okwu gị gịnị nke atụla Clara egwu gba ya eziokwu na mgbede a ọ dị ego mgbede ọma mgbede ọma Uche na Clara ndewo nwoke ọma ọ ga-adịrị mma Uche don't bribe them take okwu ọwa ama na-esi Uche street akpọ mụ ma ga bribe ama m eziokwu kedu ka m si bribe ama na-esi Uche street akpọ na support Uche with thank you ya na-akọ ihe ọ na-akọ mana enwere ntị ka m jụọ na Uche ihe a na-ekwu ụmụ nwaanyị na bak ụmụ nwoke abak ihe ọekwa bak gị ụmụ nwoke ọwụ ọtọsọ ụmụ nwoke ọwụ ka ọ ka agụ enwekwara ụmụ nwaanyị ndị ọka agụ ọ dị egwu nwere dị Uche enwekwara ụmụ nwoke ndị na-abak kwa ụmụ nwaanyị ayọwazi ebiko ọkwa ole sọ nwaanyị na-agba n'ezi dịka m kwuru ana m asọpọtụ gị fuli ọwa ama na-echi Uche nwoke ọma ị ga-amara eziokwu ga-atọpụ gị n'oru amen mgbede ọma nwaanyị m eziokwu ndewo Chineke gọzie unu ndewo ihe anyị na-ekwu bụ ihe nwanne anyị nwaanyị bụ Clara na-ekwu bụ eziokwu o nwere ụmụ nwoke ndị bụ akpị I'm not surprised. O nwere ụmụ nwoke ndị bụ akpị o mere na ndụ m mgbe mụ na di m dị onwe ihe ọ na-eme ọmụnwa na-aga na-abata akparịghị m ya I didn't insult him anywhere. Anyị megide ihe ahụ megide ya baa 2003 ihe nọ na agwazi m bụ na o nwere onye ya ga-alụ isi ya ka itebe ịlụkwanụ nwaanyị ọ gịnị bụ nsogbu gị ji alụ nwaanyị ya chọrọ ka amụtakwuo nwa ofe nke ị mụrụ amụ ị jụọla ha bifo ọ nwere onye nke kpọrọ na fon ọ ga-abịa gwa m nne mgbe nke ọ ga-akpọ m nne gịnị nwa sịkwa ka eweta 15,000 ego ole ka ị ga-eweta m masị oke ọnwa m ka ọ na-ewere 10,000 nye akọghị ya ya bụrụ ọnụ but o nwere one day this man o nwere ihe o mere m ma ba mba dịka mmadụ ka m bụ this man keep malice for me for 4 days n'ụlọ ihe nna jesi ọ gịnị bụ ihe ọjọọ m mere gị gwa m nna m ga-ayọ gị chịkọlọta ịnụ ọsọ m na ihe a na-ekwu bụ na ya na-alụ nwaanyị so ụfọdụ ụmụ nwoke enweghị conscience ihe ha na-enwe afọ ojuju na ihe Chineke nyere ha ha na-awagharị ọ bụghị ha niile just mmadụ abụọ the whole world ọwụ mmadụ abụọ naanị nwere ike ime ihe ụfọdụ ụmụ nwaanyị gbakwara njọ so ihe anyị na-akụziri anyị na mgbede a ọ bụ ihe mara mma nke ukwuu ndewo mgbede ọma
Uchechukwu nwa God. Ndewo nwoke ọma m eziokwu. Lara onye ezi mbọ kelechana m. Mgbede ọma okwu kwa n'eziokwu biko. Nsogbu anọ. Nke wee eziokwu na Uche ekwuole ya. Thank you. Thank you. Thank you. Thank you. Kemgbe agba ama ga-ama dịka onye ga-ekwu eziokwu. Anyị ke na-esi mmekede abụọ. Ịmakwa Uche ihe niile mega mme ka i kwuru di ya. Enwere otu nwaanyị m lụrụ. M nọrọ n'ezi zuru ike. Nke iji ugbu a ọ dị 51 ka ọ bụ 71. Nke isi nwere otu nwaanyị lụrụ. M nọrọ n'ezi zuru ike. M lọtaghala n'ụlọ okwu na ụka atabara for no reason. Thank you so much. Enweghị ihe ọla mma m mere. Ga-ebute okwu na ụka. Anyị kwadogo ili mpa m by next month. Ụmụnne m alọtasicha ya lara ụlọ ma onye ukwu ma onye nta ma mma m everybody ntakịrị elekwana ihe your problem na ya nwere right or ya tell me your right. Which right? Gwa m right gị a na-enye gị ele right gị a na-enye gị ya sị na di ya na asụsụ di ya wọpara ya wọpara mpụ ya ihe na ọ bụ eziokwu. Enwere onye kparịrị gị, enwere onye kwuru gị ekechiri oke sị gị aga iwere n'ikpeazụ. Uche na-eji ozugbo onye nke ịmakwa ọnọdụ nwaanyị a bịara abịa tọọ n'ime ụlọ ya wụrụ ọgụ. Mgbe m gwara gị na ọ lakpuola ihe m jiri gwa gị so ihe m jiri kwuo okwu so nwere otu nwaanyị m lụrụ. Ndewo ya gaziere gị nọ. Ka ọ dị na Facebook anyị ozi a karịala Ndụbụisi Bright. Ọ chọpụtara ala na nwaanyị ahụ enweghị respect. Enweghị ihe jikọtara ya na nwaanyị ahụ. Christiana Osuọha si ohizi bata ozi ọsị nke mbụ ị hụrụ nwaanyị na-eyi asị, nwaanyị na-afara ya asị ka akwa, nwaanyị na-amaghị aka, onye aka ntụtụ, onye ekperima, onye ohi, nwaanyị ọnụ ya na-esi isi. Uche ọ sị gị nwaanyị, ọ sị onwe nwoke ma nwaanyị ọkpọrọ aha. Uche be plain here. Onwe nwaanyị ọkpọrọ aha here. Mana ọ sị onye ọbụla ọnụ ya na-esi isi ọ ga-awụ nwoke. Ọ dị egwu. Kelechi Okerafọ ọ sị mgbede ọma Uchenna na ịhụrụ ụmụ nwaanyị ị gaghị predict nwekwa ndị ahụ na ọ dịghị dị mma ma otu gị na nwaanyị na-ebute nsogbu ibi. Ọ dị egwu. Anyị ahụ na nke gị na mgbede ahụ Humphrey Anọchili ọ sị mgbede ọma redio kọpọ isi ezuru ike steeti dị n'Owerri zibana ozi gị. Ọ sị chọpụtara ala na gị na nwa di gị nwewe esomokwu ka ọ bụ gị na nwaanyị gị nwewe esomokwu ya ga-akpọta enye ezi ka o tinyeworo n'ọnụ n'ịkparala mgbemgbe gị la. Ugochi Ugwu Abat ọ sị Uche na Clara mgbede ọma na Uche kpee ka Clara kwuo okwu. Thank you. What do you mean? Ọ bụ ị naghị ekwu ikwuchala ihe ị chọrọ ikwu. O nweghị point ọ chọrọ ikwu maka ya. Chinonso Uche Kano si ike na-egbu dị n'Owerri zibata ozi ọsọ mgbede ọma ọgụ Uche na Clara. Ọ sị nwaanyị ọbụla na-anaghị asọpụrụ mmadụ o kwesịghị ịwụ nwaanyị mmadụ. Thank you. Darlington Chid ọ sị mgbede ọma Uche na Clara. Na ọ dịghị mma gị na nwaanyị ọjọọ ibi. Anyị ahụ na nke gị Ekemini Nse ọ sị ụna wedon Uche na Clara ndewo. Anyị ahụ na nke gị na mgbede a Raymond Ejimofọ isi ụmụ nkọtọ ụmụ dibịa zibata ozi gị. Ọ sị nwaanyị ọbụla nwere body odor, onye ji ekwu oke ọtụtụrụ okwu na nwaanyị na-anaghị anụ ihe, ọ dịghị mma gị na ya ime enyi ma ya fọdụ ọlụlụ. Ndewo. Ka ọ dị Stella Maris ọ sị mgbede ọma my wonderful radio presenters na Clara na-agbanyeghị akwa niile Uche gotere gị onweghị ihe ị hụrụ na ị naghị ekwe ka m zuo ike. Yes. Na-agbanyeghị akwa niile ngote ozi ka nkọ. Ozi ka nkọ. Mana atatụ ụkwa atatụ akị. Mgbede ọma. Nke a kụchapụla ọ n'ebe ahụ na mgbede a. Uche na Clever ọnụ ọha. Ndewo. Godwin. Ndewo. Clara Nwokocha ekelele gị onye ọma. Mgbede ọma o. Uchenna ifudechara ihe niile. Ndewo. Ifudechara ihe niile. Ake ka nke nwoke ajụjụ izu akpa agaghị nọ nga ahụ
si na nkụta ahụ baa n'ime ahịa ụmụ nwaanyị ji ọhara ikwudechala ya ọ sapi esi ụmụ ọdọ amapụ okuku akpọ ka ya gaziere gị ya gaziere gị sapi ime eziokwu mgbede ọma Mgbede ọma Uche na Clara, good evening. Mgbede ọma. Abụ m Mrs. Ikwere nke Chinyere Anelo, onye nke na-esi nwa ụfa egwu na-akpọ. oke gaa n'ihu Ana m asọpọtụ Clara nwanne m nwaanyị. Thank you. Ihe niile o kwuru wee eziokwu. akụkọ Ihe m ga-ahụ n'ahụ nwoke ma akwụsị ime enyi ma ọ bụ m kwụsị si na mụ na ya ga-alụ ka di na nwaanyị bụ kembụ ya wụrụ nwoke na-eme aka ntụtụ. One, ya wụrụ nwoke ihe ọbụla nọ na steeti dị ya mma. Chinyere dị ya mma, Floris dị ya mma, onye nke dị ya mma, onye nke adịghị ya mma. No to that person. Ka ọzọ, ya wụrụ nwoke dị ignorant of the word of God. Aga m atụpụrụ onye ahụ ọnụ. Because Bible mere ka anyị mata that ị ga-amara eziokwu. Eziokwu ga-emekwana ka ị pụọ n'olu. Ihe ndị a niile wuche olu. Ya wụrụ nwoke na-anaghị ege ntị n'okwu Chineke ma ọkwanị na-anaghị aga chọọchị belong to any sodality in the church. That person is out. So, with these people, I close my topic. gawa gana Clara kpara ya akpa mgbede ọma Mgbede ọma. Nwaanyị ọma. Nwaanyị ibe m bịara. ụmụ nwoke kedu ebe ọ nọ dị o ruola na mgbede ọ na-akwụsị ịkpọbata Gaa n'iru. I support you 100%. Okay, thank you. Onye kpọgawa ọnọchie na-esi hospital junction. okay Nwoke nọ ma ga-emepe enyi nwo. Nwoke ji ezi mere nri. Na nwoke na-enwe mgbalị n'ịchọta ihe a na-eri. Dịkwana nwaanyị. O nwekwara nwoke ahụ. Ya nke nwaanyị na-enwe mgbanwe. Ndị na-acha dọkịta. ndewo Ife ọtụtụ na-akụchacha okwu n'aka. Enweghị ume na-adịghị ime. Onye m ga-asị gị m ga-ahụ ebe nwoke na masị na m agaghị eme ya enyi makwanụ lụọ ya. ndewo ya gasịrị gị nụ gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma N'ozi nke si n'aka Silva James, ọ sị Uhuruchi ọma Uche na Clara, ọ sị na biko na ọ ga-alụ nwoke na-eme oke mkpesa nga ọlọ hụrụ ya echiwe ọnụ ihe niile mere ya na nwunye ya mere ya bịa ka ọ gbaa nwoke na-aṅụ mmanya, nwoke na-aṅụ ọtụtụrụ mmanya, nwoke na-abịa na ya gasị nke a na-ese ese nke kacha nke na nwoke na-enwe ahụ isi na ọzọ dịka ibe ya nke ikpete maazị hụrụ nwoke na-aga arọpụtarịrị famili ya ihe ha ga-eri ezinụlọ ya gị lekọtala ezinụlọ gị rọpụtara ha ihe ha ga-eri na ọ ga-alụwu gị anyị ga-achịnye gị aja gị kpụrụ nke gị oke na nke a si n'aka Chioma Peace ọ sị gị mgbede ọma anyị niile ọ sị na m skọọ dị 10 Uche gị skọọ ya 0 Chioma jemaje dị na nke a si n'aka Igwe Chigozie m UC ọsọ hụrụ ya bụ isiokwu anyị ji ewucha na mgbede a n'anya ọ sị na agbanyeghị ihe niile anyị kwutechala Uche ọ sị na ọ naghị nwaanyị ọbụla na-ana erube isi ọ na-amasị ya nwaanyị na-eru unyi nwaanyị na-agba ọtachi ọnụ ma ebe ọla ọ hụrụ ụka ya ma ego ọnụ ya na-ashịshịgharị shịrịshịrịshịrịshịrị na onye na-aga eshiwu nri nke ikpete maazụ inwe onye na-eji anya West Bid ọ sị I come in peace Ụzọma si Royce Road ndewo ọzọ dịka ibe ya Uche na nke si n'aka Udoka Morin ọsọ Uche na gị hapụkwanụ m ka m kwuo okwu biko ọ dị egwu Clara ekwuchala kedu ihe ị chọrọ ikwu ị na-ekwughị Uche anyị wepụtara point ka m kwuo ya gị na-awara m ya gị na-akọ ihe ị na-akọ I should allow you ka ị na-eyi asị na-aga I don't do that mgbede ọma ị ka nọ ya ọ dị egwu ọ n'ebe ahụ na mgbede a ana m ebe a Uche na Clara ndewo ọ ka nọ ya
ị ga-agbalị kpọghachite tii nọ ọ n'ebe ahụ mgbede ọma. ikuku eburula bata 18 mmadụ nọkwado ya Mgbede ọma. Mgbede dewo ọma. I'm Victor. Victor tinye ọnụ n'ekwentị gị ahụ ịnụ kwụsị ekwu ike ka anụ ihe ị na-ekwu Ọgụche. Ikwetechara abụ ya. Okay. Ma nsadi ihe mee mmụọ na-agide ndị nwaanyị enyi. Ị ga-agbalị kpọghachite tii nọ ịkpọbata na redio kwụsie ya ike ka ọha na eze na-anọ mmadụ nọkwado ya ndewo uche ihe niile kwuru ikwutere ya ekwutechara ihe niile ndewo thank you so much ekwetekwana m n'ahịa kedu aha gị mara na anyị gaha next meeting ma enye gị treasurer oke aha m nọ isi Friday okay ihe a Clara kwuru na ụfọdụ ụmụ nwoke na-alaiki ịrụ ọrụ ịsọpọt their family ekwete m na ya bikọs ịga na ezinụlọ niile Credit gị ọgwụla. enyere ya warning ị ka nọ ya ngwa gbalịa akpọghachi nọ ka ọ dị na WhatsApp anyị n'ozi nke a si n'aka nwosu Michael ụzọzie isi amaka ọhịa nọmba isi amaka ọhịa zibata ozi gị ọ si iwu nke mbụ ị bụrụ nwoke kpachapụrụ ahụ gị anya ị gaghị asụ bọsa for 3 days otu bọsa ahụ na ị nwere ike ịdị na-eche na ịdị ọcha ịmaghị na ureure ya tagbugo gị na ị gaghị adị na-esi isi gị na-agakwute mmadụ nso nna ịsa ahụ na ọwụ once gị kwesịrị na-asa ahụ dịka nwoke ọ si ezigbote nwoke anaghị ada ume mgbọ a real man na-asa akpa ya mgbe ọbụla na-asazi ahụ nke ọma na-etiri na-esikwa n'isi ọma kedu ihe ị na-achọdo ịkọwa ihe a your body ọ si your body wụ your brand n'ilezi ahụ gị anya nke ọma oke ọ sị ma ị na-elezighị ahụ gị anya nke ọma kedu ka ị ga-esi elezi ezinụlọ gị ọ sị stand up wash bath be clean men hygiene ọ na-elecha my fellow man ọ dị oke mkpa thank you for this point thank you so much Mosu Michael wee bụrụ ya ka ọ dị igba mọrọ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị o jirila otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụ ọzọ a sị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 24 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpu na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na Kenneth Okonkwo akwadola ya bụ amụma Atiku na-ama iweghachi ego mkponye aka fuel subsidy ma o nweta mmeri dịka onye isi ala Naịjirịa na ntuliaka elu afọ 2027 na-abịa abịa ị ga-anụrụkwa na Ndume akpọọla oku ka ewepụ anya n'okwu gbasatara satrifiketi Tinubu ị ga-anụrụkwa na ọchịchị etiti ekpepụtala ụbọchị echi na-abịa abịa bụ Tuzdee dịka ụbọchị ezumike ngwanụ
tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye gaji iwetere gị ya bụ akụkọ ụwa bụ mụnwa na onwe m Uchenna Clever Godwin Ọnụọha. onye oti mkpu Atiku Abubakar bụ Kenneth Okonkwo akatọọla ya bụ nkọcha ụlọ ọrụ onye isi ala kọchara ya bụ okwu Atiku kwuru na ọ ga-eweghachi ego mkponye aka fuel subsidy ọchịchị dị ugbu a n'ala anyị wepụrụ ma o nweta mmeri ịbụ onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa. Okonkwo dịka ọ na-ekwu okwu n'otu ihe omume onyonyo TV kọwara na ihe mere Atiku ji wee kwuo na ọ ga-eweghachi ego mkponye aka fuel subsidy ọchịchị dị ugbu a wepụrụ bụ iji budata ọnụ ego eji ere mmanụ ụgbọala n'ala anyị ma mee ka ọ bụrụ nke aka rute ụmụ ogbenye. Kenneth Okonkwo kwuru na onye isi ala Bola Tinubu ịpụta na-akọcha Atiku maka ya bụ okwu Atiku kwuru na ọ ga-eweghachi ya bụ ego mkponye aka fuel subsidy onye isi ala Tinubu wepụrụ bụ ihe ngosi na onye isi ala Tinubu aghọtaghị ihe Atiku bụ n'obi wee kwuo ya bụ okwu. Cheta na ya bụ Atiku Abubakar a na-ekwu okwu ya nọrọ n'ụbọchị Wenezdee nke izuụka gara aga kwuo na ọ ga-eweghachi ya bụ ego mkponye aka fuel subsidy ọchịchị dị ugbu a n'ala anyị wepụrụ ma o nweta mmeri dịka onye isi ala Naịjirịa na ntụliaka elu afọ 2027 na-abịa abịa bụkwa n'okwu na-eke achịcha ka ọ dị ugbu a n'ala anyị. Chetakwa na ya bụ otu Atiku a na-ekwu okwu ya enwekwala mgbe ọ kpọrọ oku oge ọ na-eme achụnta vootu na ntụliaka elu onye isi ala afọ 2023 gara aga ka ewepụ ego mkponye aka fuel subsidy mana ugbu a ọ pụta ha akwala na-akpọ oku ka eweghachie ya bụ ego mkponye aka fuel subsidy ka ọ dị. Onye oti mkpu ya bụ Kenneth Okonkwo agbala ndị Naịjirịa na ya bụ okwu Atiku kwuru iweghachi ya bụ ego mkponye aka fuel subsidy ọchịchị dị ugbu a wepụrụ bụ maka ọdịnamma ụmụafọ Naịjirịa. Gọọmenti steeti Sokoto enyela ezinụlọ ndị ahụ ndị ọkpa egbe banditi gbagburu na steeti ahụ na ezinụlọ ndị onye ha rukpuru n'ime mmiri na steeti ahụ ego iti aka n'obi dị $100 bụ 100 million naira ma nyekwa ha ngwa nri. Ya bụ gọọmenti steeti Sokoto mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Mọnde site n'aka otu ha zigara ịga kasie ezinụlọ ndị nke a metụtara obi bụ otu aka chịburu steeti ahụ bụ Senetọ Aliyu Wamako nọ n'isi ya. Oge ha gara ileta ezinụlọ ndị nke a metụtara, Senetọ Aliyu Wamako bụkwa na onye nọchitere anya gọvanọ steeti ahụ bụ Ahmed Aliyu so ezinụlọ ndị nke a metụtara uju ma masịe ha obi ike na gọọmenti steeti ahụ so ha na-eru ya bụ uju na ka ọ dịkwanụ na gọọmenti steeti ahụ ga-agba mbọ ka ike kwere ya iji hụ na ya bụ ihe bere na mbụ ebeghị ọzọ. Gọọmenti steeti Kogi amalitela ime nnyocha gbasara ihe kpatara ọnwụ mmadụ 4 si n'otu ezinụlọ bụ ndị akụkọ kọrọ na ha nwụrụ richara nri amala n'obodo Ihe bụ nke dị na kansụl obodo Okehi nke steeti ahụ. Akụkọ a nụkwara kwuru na nkịta dị n'ezinụlọ ahụ bụ nkịta so rie ya bụ nri amala tụfukwara ndụ ya. Ka ọ dị, ọ bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti ahụ bụ Kingsley Famo bụ ya mere ka ọha na eze mara maka nke a na ngwụcha izuụka gara aga. Ọ kọwara na gọvanọ steeti ahụ bụ Ahmed Ododo agwala onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti ahụ ka ọ malite ime nnyocha gbasara ihe kpatara ọnwụ mmadụ 4. Ya bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi bụ Kingsley Famo gakwara n'ihu kọwaa na ihe gọvanọ steeti ahụ chọrọ bụ ka eme nnyocha tọrọ atọ gbasara ihe kpatara ọnwụ mmadụ 4 ma chọpụta ka ya bụ mmiri siri baa n'opi ụgbọgịrị. Onye bụbu onye ndu n'ụlọ nzukọ Senate bụ Ali Ndume arịọla ndị otu pati ọzọ na-agba ọchịchị dị ugbu a ụkpụ ka ha lekwasị anya n'egbe onye isi ala Tinubu tiri n'ọchịchị ya ma hapụ kene okwu gbasatara satrifiketi ya. Ndume bụkwa na onye ama ama n'otu pati APC kpọrọ oku a n'ụbọchị taa bụ Mọnde.
ọ kọwara ya bụ okwu ndị otu pati ọzọ na-ebugharị gbasara satịrịfiketi Tinubu dịka okwu mmegheri anya. Okwu ndume a na-abịa dịka onyeisiala Bola Tinubu wepụtachara ọha na eze akwụkwọ satịrịfiketi o ji gaa akwụkwọ praịmarị na nke sekọndịrị, bụkwanụ nzere satịrịfiketi na-akọwaghị ka o siri gaa akwụkwọ praịmarị na nke sekọndịrị. Mana ka ọ dị, ndume agbala ndị otu pati ọzọ na-agba onyeisiala Tinubu ụkwụ n'ihi satịrịfiketi asịla satịrịfiketi asị ka ha minye mma ha n'ọbọ ma lekwasị anya n'akụkụ ebe onyeisiala Tinubu na-anaghị eme nke ọma. Onye Inspektọ Jeneral ndị uwe ojii ala anyị bụ Olatunji Disu apụtala kwuo na ndị uwe ojii ala anyị agaghị echefu ezinụlọ ndị uwe ojii 10 ahụ tụfuru ndụ ha dịka ha na ndị ọkpa egbe banditi na-akparịta mgbọ na steeti Kebbi na nso nso a. Ya bụ onye Inspektọ Jeneral ndị uwe ojii ala anyị kpere nkwa n'ụbọchị taa bụ Mọnde na Abuja oge ndị uwe ojii ala anyị na-azụ ọra ndị uwe ojii atụfuru ndụ ha ije ahịrị ncheta bụ nke nwa bekee kpọrọ Memorial Parade. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ndị ọkpa egbe bandit gbagburu ndị uwe ojii a na kansụl ime obodo Sakaba dị na steeti Kebbi n'abalị 10 nke ọnwa Ọgọst a anyị nọ n'ime ya, ebe ndị uwe ojii ala anyị gbagbukwara ihe ruru mmadụ 17 n'ime ndị ọkpa egbe bandit a. Mana ka ọ dị, onye Inspektọ Jeneral ndị uwe ojii ala anyị bụ Olatunji Disu apụtala kwuo ya hoo ha n'ụlọ ọrụ ndị uwe ojii ala anyị agaghị echefu ndị uwe ojii ji ndụ ha chụọ àjà ma ọ bụkwanụ chefuo ezinụlọ ha. Ọchịchị etiti Naịjirịa ekpepụtala ụbọchị echi na-abịa abịa bụ Tuzdee bụ abalị 25 nke ọnwa Ọgọst anyị nọ n'ime ya dịka ụbọchị ezumike n'ihi mmemme Eid Maulud nke afọ a bụ nke a na-eme iji cheta ọmụmụ onye amụma Muhammad. Ọ bụ onye minista na-ahụ maka ihe na-eme n'ala anyị bụ Olubunmi Tunji Ojo bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'aha ọchịchị etiti Naịjirịa. N'akpụkpọ ozi ya bụ onye minista na-ahụ maka ihe na-eme n'ala anyị bụ Olubunmi Tunji Ojo wepụtara ọha na eze bụkwanụ nke onye ode akwụkwọ na ministri na-ahụ maka ihe na-eme n'ala anyị bụ Dr. Madeleine Ajani binyere aka na ya. Ya bụ onye minista kelere ndị okpukperechi alakụba dị n'ala anyị nakwa gbaa gburugburu ụwa maka ya bụ mmemme Eid Maulud. Ọ rịọkwara ndị Naịjirịa ka ha jiri oge a jikpọla uche azụ gbasara nkụzi onye amụma Muhammad. Ya bụ onye minista rịọkwara ndị Naịjirịa ka ha jiri oge a kpee ekpere maka udo obodo anyị bụ Naịjirịa. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa. Asị ebe ọkọ nyọrọ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwala na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma si hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nụrụ akụkọ kwuru na Kenneth Okonkwo akwadola ya bụ amụma Atiku na-ama iweghachi ego mkponye aka fuel subsidy ma o nweta mmeri dịka onye isi ala Naịjirịa na ntuliaka elu afọ 2027 na-abịa abịa. Emekwara nke ịghọta na ndume akpọọla oku ka ewepụ anya n'okwu gbasatara satịrịfiketi Tinubu. Emekwara nke o doo oge anya na ọchịchị etiti Naịjirịa ekpepụtala ụbọchị echi na-abịa abịa bụ Tuzdee dịka ụbọchị ezumike. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngereme kewata ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi bịa nnọọ lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara, n'ihi ya agagharịkwala agagharị. Everyone, please pay attention to this important information. Do you know